Koko akwa gbanye n'ebe o ewu chi makwa ọgaranya n'ebe ogbenye nọkwa n'akwa o ọgaranya nọkwa n'ọsọ ewu anya mọrọzi ife ga-eme o ewu ju ofu ya batara n'ụwa na-achụgharị anyị onye zuru mbọ ọnụ nọkwa nya ka mụ na-ekwu Papozi anya coronavirus si n'ọbụ COVID-19 na mamarozikwa ife anyị ga-eme Chukwu kere ụwa onye nyiri dibịa Igbo jekwa onye dibịa oyibo ahụ bọbụzi na onye ka anyị ga-akọsara ma ọ bụrụ Chukwu Olisa kere ụwa biko gbatala nyọsa enyemaka ewu Chukwu n'ọkwa gị bụ onye ichekwubelu n'ime ọnọdụ a Atila anya pụta n'ilo anyị eje n'ọlụ anyị eje n'akwụkwọ anyị eje n'afịa ịmakwa nke kazi nke o anyị eje n'ụka ebe anyị na-ekpelu Chukwu maka gịnị o maka aja anụ nwere isi na-asa koro eya coronavirus aka anyị dị ọcha n'anya akwụghị aka coronavirus aka anyị dị ọcha etegokwa m sanitizer coronavirus aka anyị dị ọcha na m ekpuchigokwa imi m coronavirus aka anyị dị ọcha ụmụ obodo Naijiria ogedo m ntị leenụ nna anyị ejibụkwa agụ ehi anyị egwu kwa mbọsị na-ene agụ ịmana nke kalila agụ abịa o bụ onye ji agụ ehi anyị egwu ma anyị nwa na-eyi egwu eziokwu onye ọbụla nọ n'ọsọ ụmụ Naijiria mama gbaloziela ga-eme n'ife makaliga anyị arụ nụ mana ofu okwu ka mma gwa unu ụmụ obodo Naijiria ebe ọgbọghọ mmọnwụ gbasiala egwu dada ahụ ịzagaje ebe afọ nwanne m biko onye agbụlụ ute alili ebuwe m ewu chimume obodo Naijiria asịla anya pụta n'ilo anyị eje n'ọlụ anyị eje n'akwụkwọ anyị eje n'afịa ịmakwa nke kazi nke o anyị eje n'ụka ebe anyị na-ekpelu Chukwu maka gịnị o maka aja anụ nwere isi na-asa koro eya coronavirus aka anyị dị ọcha n'anya akwụghị aka coronavirus aka anyị dị ọcha etegokwa m sanitizer coronavirus aka anyị dị ọcha na m ekpuchigokwa imi m coronavirus aka anyị dị ọcha ụmụ obodo Naijiria ka njuke n'ụlọ onye wekwa n'iwe o obele ajụjụ ka m ga-ajụ ụmụ obodo m o nwedịkwala arọ ga-apụtanụ anyị enwegide na aṅụli bido na isi mbido arọ wee lue na njedebe ka njụa ewu Chukwu na nke na ọgalele m anyị si n'ime Lassa fever pụta o wetinyela Ebola arụ anyị ka na-agbanala Ebola nekwa Boko Haram ebe anyị ji izi ọsọ akpọ wepụta na 2020 junction ka na-asị ka ịtụli ike nekwa na ajọ anụ a ogwe ofu ajọ anụ nwere isi na-asa ka anyị na-ekwu agba ọnya COVID-19 okwu ọnya coronavirus n'afịa kalịla akali ụmụ obodo anyị o nyabụ ya na amụlị ya na China ọgụgụ akwụkwọ na Amerịka jezie bido ọlụ n'Itali bịazịa na Naijiria wee bụrụ onye afịa
na mamarozi ife ga-eme obodo Naijiria umemụmụ nwa bana ya ji malụ eziokwu na egwu agbago na mkpọtịpụ anya bụ mgbe ndị ụka ji wee ghara ego onyinye wee gbanaba ndị pastọ ghalụ taitine n'ụwa gbapụ ogbefa alilido ewu chukwu bịa nyela anyị aka o isizi aka ije confession padesi na windo neweghị anya jụọ ka ọ dị ebe ka ị na-eje gị na gbuwe ewu chukwu bịa nyela anyị aka chukwu nnọkwa gị ka ị na-ekpesa chukwu nke n'ụwa a sịla anya pụta n'ilo anyị eje n'ọlụ anyị eje n'akwụkwọ anyị eje n'afịa ịmakwa nke kazi nke o maka gịnị o maka aja n'ụgbọelu isi na-asa koro iya coronavirus aka anyị dị ọcha n'anya akwụghị aka coronavirus aka anyị dị ọcha etegokwa m sanitaiza coronavirus aka anyị dị ọcha na m ekpuchigokwa imi m coronavirus aka anyị dị ọcha asịla anyị stay home and be safe onye ọbụla madelu na nwa agụ madelu n'ụwa dịgo nọ n'ụla anyị ụmụ Afrịka na-asị m unu madelu ọfụma onye anyị na-amarọ nwanne m eziokwu na ọ gaghị egbu anyị o na Chukwu kele ụwa kwe ma na ọkwela ịnya na nkwa ụmụ Afrịka na nnukwu onu ka m na-ekwu n'ọkwa nwa ọbara ya ezigbo onye n'Imo nwanne m nọ m na-ekwu eyi asị m ụba butenye abụka nkata butenu ka o bulu ife ụmụ Igbo na-amarọ na ọ gaghị egbufa anyị Chukwu kele ụwa biko n'ụlọnu anyị dondoriko Chukwu ewu chimu bịa nyela anyị aka na-ekwu asịla anya pụta n'ilo anyị eje n'ọlụ anyị eje n'akwụkwọ anyị eje n'afịa ịmakwa nke kazi nke o anyị eje n'ụka ebe anyị na-ebelu Chukwu maka gịnị o maka aja n'ụgbọelu isi na-asa koro iya coronavirus aka anyị dị ọcha naanị akwụghị aka coronavirus aka anyị dị ọcha etegokwa m sanitaiza coronavirus aka anyị dị ọcha na m ekpuchigokwa imi m coronavirus aka anyị dị ọcha